agwago ndị ji achị ego na mpaghara South East ka ha neba anya n'ohere ọma dịgasị n'isi be anyị tupu ngwa ahịa mba ofesi karịa ma isi mba ofesi atụbata. Onye Export Director nke Denka Global Korea DGC Express Dr. Ewunye Okpa mere ka amata nke a n'Ọnịcha n'oge ọgbakọ nkụzi ihe otu abalị achịkọbara n'isiokwu ka akpọrọ Cheap Dollars Made Easy Export Now sịrị na ịtụpụ ahịa na mba ofesi ka were achụtara mmadụ ego maka wee baa uru nye ọnọdụ akụnụba ala Naịjirịa karịa ịtụbata. Amaka Chibụzọ Okoye bụ onye nta akụkọ anyị gara weta akụkọ a n'uju. Ya bụ ọgbakọ nke ọ bụ ndị DGC Express chịkọbara ya ebe ndị kọmitii na export nke Anambra State Ministry of Commerce and Industry bụkwa ndị dọnyere ha ukwu bụ nke ha chọrọ ka ndị na-arụ ọrụ ugbo na ndị na-azụ ahịa mara na ihe ndị ahụ ha chere na ego adịghị bụkwarị ebe ego dị nyafụnyafụ si na ha kwesịrị ka ha mee bụ ka ha chịkọta ọnụ ma hụ na ihe ha na-eme ma ọ bụ ihe ha na-akọpụta bụ nke dị mma na ọ ga-enye ha ego oyibo ebe ọ dị nyafụnyafụ. Mgbe ọ na-agwazi ndị gbakọrọ okwu ka Dr. Okpa sị na ya bụ na ọrụ DGC bụ ndị nọgoro n'ihe gbasara ibupụ ngwaahịa mba ofesi dịka 10 arọ ịtọ n'oge ugbu a ma sịkwazịa na ya mere ha ji na-akụziri ma na-agwazi ndị mmadụ okwu ka ha bụrụ ndị nke ga na-ebupụ ngwaahịa karịa ebubata dịka esi wee hụta na ọ bụ ndị ọwụwa anyanwụ bụ ndị na-amekarịchara ya bụ mbubata ahịa. Ọ sịrị na ibupụ ngwaahịa na mba ofesi bụ nke ga-aga n'iru na-akwalite ihe gbasara ọba ego ma na-enyekwa ha ego ndị mba ofesi ma na-emekwa ka ndị gọọmenti bụrụ ndị nke na-enwetakwa ego dị iche iche. Mgbe ọ na-ekwuzi okwu ka odekawo nke ndị Anambra State Committee na Export bụ Oliakụ Henrietta Basil Ide sịrị na ndị onye bụkwazi Director nke Commerce Anambra State Ministry of Commerce and Industry sịrị na ndị Anambra State bụ ndị na-eme ọfụma na ihe gbasara ibupụ ngwa afịa na nke a mere na ha chịkọwaziri onwe ha n'otu bụrụkwazịa ndị akụziri ihe ma fụkwazịa na ha bụ ndị tozuru etozu ibupụ ihe. N'otu aka ahụ ka onye isi oche International Textile Market Bridgehead Onitsha bụ Chief Basil ọzọ sịrị na obi dị ha aṅụrị ka esi chịkọba ihe ọmụmụ ahụ na o gosigo ha na ibupụ ngwaahịa bụ nke ka mma karịa ebubete ma too aka na-achị steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo na mbọ ọ na-agba iji wee hụ na ibupụ ngwaahịa bụ nke ga-eji ndị Anambra wee mara. Mgbe ọ na-etinyezi ọnụ n'okwu ka onye South East Coordinator Women in Export bụ Oliakụ Bridget Obi toro ndị DGC Express maka iwebata ya bụ ihe ọmụmụ n'obe ọkpa ha ma sịkwazi na ogoga n'iru ma gosi ha na a ga-esikwe ụzọ ọzọ na-eweta ego. Ndị kwugachara okwu na mgbe na-eme mmemme a gụnyere Director nke Ahia na Ministry nke Commerce na Industry bụ Maazị Francis Iloduba, onye na-anọchite anya ndị Nigerian Export Promotion Council na Anambra State bụ Oliakụ Edith Ikenye, ebe ọjụjụ na ọzịza bụkwazi ihe pụtara ihe na mmemme ahụ achịkọbara. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.